We have Igbo language. Our topic says possessive adjective. Nkọwa nke onye. Remember, we are still on pronouns. Nnọchiaha. First person, mine. Nnọchiaha ya bụ mụ maọbụ m. Second person, you are. Nnọchiaha ya n'Igbo bụ gị maọbụ ị. Chetakwa na gị na ị bụ ofu ka ha bụ. Third person male, his. Nnọchiaha ya bụ ya. Third person female, her. Nnọchiaha ya bụ ya. Third thing, it. Nnọchiaha ya bụ ya. First person plural, our. Nnọchiaha ya bụ anyị n'Igbo. Second person plural, you are. Nnọchiaha ya bụ unu. Unu. Third person plural maọbụ third thing plural, dear. Dear. Nnọchiaha ha bụ ha. Ị na-anya ị ga-ahụ na his, her, it. Nnọchiaha ha n'Igbo na possessive adjective bụ ya, ya, ya. Ngwanụ, tụsara m ozi a. Sonyekwara anyị na Rejoice Chinwendu TV. Ndewonu.